Igbo mmanụ biko ana m ekele onye ukwu na-ekele onye nta, ana m ekele ndị chiri echi n'ala Igbo ma ndị nze ma ọzọ, ana m ekele ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa n'ala Igbo, na-asị nke onye chiri ya zere Ojuofọ kele mma. Biko isiokwu m n'ụbọchị nke taa bụ victim n'okwu bekee, victim of circumstance. Achọrọ m ka anyị kọwaa otu ndị omenala si ghọta ihe na-eme oge nke ugbu a, na anyị niile wụcha victim of circumstance n'okwu bekee. Tupu m aga n'ihe ahụ, Mkwachukwu Ojiagba na-akpọ m Ojuofọ, abụ m onye olu okoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke na bekee. Abụ m onye olokoro in Ụmụahịa South, local government of Abia State, God's own state, one in the whole world. Isiokwu m taa wụ ihe ndị bekee kpọrọ victim of circumstance. Tupu m aga n'iru, biko anọ na-adị m mkpa na m arịọ ndị Igbo sị ị na-ege m were ntị onye Igbo na-ege m, i were obi onye Igbo na-eche ihe m na-ekwu. Ọ ga-edo gị anya maka Igbo ka m na-asụ. A na-esikwa n'ụlọ mara mma pụọ n'ama, izu ka gwara mma na nneji ihe ndị nna m gwara m ka m na-ekwu. Achọrọ m ka anyị letuo anya, ọ bụ gịnị na-eme n'oge nke anyị, kedu ihe anyị na-ahụta? Aga m na-ewere oyibo na-emekọta ya ka ọ gwakọta maka na anyị tọrọ ọgba, maka na ndị mba na-elekwa ihe m na-achọ ịkọwa. Anyị niile wu victim of circumstance. Na amụrụ m mgbe nwoke na nwoke na-enwe mmekọ, awụ m victim maka na oge nke nna anyị ha amaghị ihe dị otu a. Ha nwachuru iyi, ha na-agba ọtọ la-asa ahụ n'iyi. Nwoke a na-echere nwoke ibe ya ụdị ihe ahụ. Na mgbe a mụrụ m, ume nwoke na-eme ole nwoke ibe ya anya enwe mmasị. Anyị niile wụcha victim, hapụkwa nke ahụ. Anyị ga-ejiche nwayọọ nwayọọ tupe victim of circumstance a n'okwu bekee m rụtụrụ aka ka mgbugbu ka anyị mara ihe ọma dị ya n'ime. Mgbe gboo na-eme amụọ nwatakịrị, nne na nna ya na-elebere ya anya. Ihe nwatakịrị chọrọ a na-enye ya. Nwatakịrị na-agba ọtọ na mgbe gboo n'ala Igbo ruo afọ 10. Ọhụ onye yi efe ya mara na onye atọ ya. Ndị skuulu nọkwụbala eme ya. O nwere mgbe anyị gara skuulu, mgbe anyị dị obere, o nwere klaasị ị ga-anọ, ị ga-fly out, ị na-atọ ọkụ in, o nwere ebe ị ga-erute gaa nọrọ ka senior mara na ị dewala free. Mgbe m bụ nwatakịrị, ihe gụrụ ya erie. Ugbu a ebe ọbụla ị gara, biko Igbo onwe m sị ka m rutu aka ka m na-aghọta ihe m na-ekwu, maka ihe anyị na-eji amụrụ ihe wụ ihe metụtara anyị. Ebe ọbụla ị gara aga hụ onye nne mkpọ nwa ya n'ala oke Fulani n'ala Afrịka, mango agafe ya jụọ ma ọ gara, nwatakịrị asị mba. Nke ndị bekee na-akpọ ice cream agafe ya jụọ nwatakịrị ị gara, nwatakịrị asị mba. Nke agafe ọ jụọ ya, jụkwasị ya nka mụ onye omenala nọrọ ebe m ga-ama na ahụ adịghị nwa ahụ na ihe mere eji na-achọ ka o rie ihe, maka na ụmụ anyị na-ata ahụhụ. Mụ abụkwa na onye okenye. Bright Chimezie kwuru egwu na-ebe akwa maka ihe mere ya, ebe a na-akwado ya na-eme na ọ ga-asụrụ okwu bekee ma okwere m okweghị, eji pịa ya ihe. Nke ọ kwụrụ sọ because of English zi gị ma oke mmadụ ọ ga-adịrịgịla mma. Nke metụtara ya dịka dị mgbe ọwụ nwata. Mụnwa na onwe m mgbe ahụ ọ kwuru egwu ahụ, o nwere ihe ndị na-emetụta ya na-emewala ugbu a. Ọtụtụ ihe dị iche iche anyị niile wu victim of circumstance na-eme anyị n'oge nke dị ugbu a. Ndị nna anyị bụ anyị ụzọ gba ọsọ ala mmụọ amaghị na ụdị ihe a dị. Ọ ihe anyị bịara hụta n'oge nke anyị. Mana gịnị tiri ndị Igbo ọnọdụ a? Mbịa bụ isiokwu mere m ji metụwa ya aka ka anyị mara ndị Igbo nọ n'ọnọdụ a anyị nọ n'ime ya ugbu a, ọ bụ gịnị kpatara ya? Ọ bụ na ọkpịsị amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ? N'okwu bekee, this circumstance we've seen ourselves in this particular point in time. What brought us to this circumstance? How did we enter this circumstance that we found ourselves inside? Kamala na ba izu kama na nneji. Dịka m si na-ama, ndị nna m na ndị nna nna m ha biri ụwa ọma ha. Oge nke ha pụtara ụwa mgbe nwoke na-anaghị alụ ofu nwaanyị. Ndị Igbo na-alụ abụọ, lụọ atọ, biri n'udo. Oge nke ha, ọgwa nwa bekee bịakwara gwa ha na ịlụọ karịa ofu nwaanyị n'ọwụ mmehie. Ha bịakwara gwawa mụnwa ugbu a, awụ m a victim na m bịara mgbe a na-agwazi m
na arawazi nwoke ibe m na onwe ihe o mere akwa ịhụra m aghọla m victim hapụkwa nke ahụ ka ọ dịba ndị nna m ha ndị Igbo so n'otu mba n'elu ụwa gbaa gburugburu ndị na-ekweteghị na mmadụ kwesịrị iwu ohu n'ala onye ọzọ ibe na be nna m ndị Igbo nwegoro odibo nke ha na-akpọ o nwere ebe ị ga-ahụ nwa ohu ndị Igbo na-aza nwa ohu ndị bịara ohu anyị na-elekọta ha ha na-enweda ala karịa ndị nwe ala n'ọtụtụ mba dị iche iche anyị na-eji anya nwanne na-enwe ndị ohu na be nna m nwere ala karịa anyị nwa ala owodi odibo nwa onye Igbo na-agbasị nwanne ya mana anyị ekweteghị na anyị ga-agara ala onye ọzọ gbara odibo ekwuola m ya mbụ sị na ala Igbo na ndị Ekuru tribe nke dị na Ivory Coast mba abụọ n'ala oke Fulani na-ekweteghị na mmadụ kwesịrị iwu odibo n'ala onye ọzọ ndị nke Ekuru na-eme ha ahụ onye ọcha kama ị ga-akpọrọ ha lawa ha egbuo onwe ha ọ ha egbuo gị ndị Igbo ndị ezụchara ha pụta na mba gbuchie onwe ha mmadụ 75 Igbo landing ihe ahụ nkọwa ologo jere de na amụrụ m n'oge dịka ugbu a na mgbe mbụ ana m azụtali bejon ka ugbu a ọ dịghị adị ihe jikwa ndị arụ moto si n'ala nna m mana agaghị m azụtali ya maka na nwa bekee ya agwala m na m agaghị eri ụwa ọma tutu m anwụcha first awụ a victim onye mebiri anya ebe a kedu ka o si mebie ọ wụ ihe onye ma ihe na-eche ebe ị hụtara dị ụta a sịkwara na ọ gbasaghị m ka ọ dịrị naanị m mma ọ dịrị naanị gị mma ụmụ gị kwanụ ụmụ anyị kwanụ otu nwa bekee si mgbe m nọ na Italy ọ sị m if there must be problem let it be in my days that my children will enjoy ọwụ ya wụ mentality onye Igbo na-ebu na-eche kedu ka ọ ga-esi dị mma Amerịka nwere ndị rụrụ ya ebe a ga-adị mma echewo mụ na gị ga-ememe ya ọ wụghị Chineke a ga-esi n'elu mee ya ọ mmadụ ka o ji arụ ọrụ mmadụ wuchi nta Chineke wuchi ukwu ụmụ ihe ndị a na-eme nleghe ya mgbe ụfọdụ dịka onye Igbo nwe ya na-ewute m o nwere ofu mmanya nna ada aṅụ na-adị m mma odogwu bitas obi kụba na ihe ọma imere Igbo ọ ga-adịrị gị la mma mmiri aga afa gị n'eze ọ na-eme ntị gị ihe mebiri n'ala Igbo dịka onye omenala na-eru ndị okenye nso maka nne nne m akọlara m ụdị ụwa ha biri mgbe ha nọ n'agbọghọ ọ ka dị ndị ugbu a ọ nọ 80 something years to 90 years ụmụ nwaanyị ụdị ndụ ha na-ebi jụọkwa na onwe gị sị ndụ a ndị a biga kedu ebe ha ga-agaru ha ga-akali nka dịka nne nna anyị ma ọkwa ndị nna anyị hapụkwa na atala ụfọdụ biko ụmụnna anyị niile wụcha victim of circumstance ma onye ji nke a na-egwu wayo ma onye na-akọ nke a ihe nne na-achọwụ ka anyị rie ihe mana ọ ga-adị mkpa ka anyị chọọ otu a ga-esi mee ka ọ dị mma maka ndị na-abịa n'azụ ka ihe dị mma n'ala Igbo ọwụkwanaghị anyị nwawụ ndị mbụ nọ n'ọnọdụ a mana ndị ọzọ apụtachawago ọ fọrọ anyị onye isi ojii biko teta n'ụra mata na Chineke awụghọ bịa n'ala Igbo ka ihe wee mara Igbo la mma Igbo mma mmanụ